onye ahụ dịkwanụ mma ọma n'ihe onye ọrịa na-agabiga na-aghọta ya bụ ihe. Ọtụtụ ndị nwere nne amaghị ihe ndị na-enweghị nne na-agabiga o. Nwe nne ahụ n'ụwa ya ebe ọtụtụ ndị bụkwanụ ndị nwere nne mana ha na-eletu nne ha anya na-aghọta ya bụ ihe. Ị nwere nne lekọta anya o na-aghọta ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ otu aka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ Mezie Obodo nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 bụ ihe omume ahụ anyị na-anọ na-atụ uche kpọrọkpọrọ na-eleba ya anya ihe ndị ahụ mebiri emebi n'obodo anyị dịgasị iche iche. Ịmanụ na ọwa ebe aka anyị na-ana eme ya ka o yi ife. Anyị awụchala ọkwa anyị gbara gị ya gwa na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ya bụ ihe omume anyị bụ Mezie Obodo. Ngwanụ n'elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 5 gata elekere 5 nke mgbede a. Anyị atụgodan mana ka njuka na-ege kedu ka o si aga, kedu ka ekesi anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị. Eji m n'aka na Chineke na-emerụ onwe ya aha na ya bụ ihe ahụ ị na-eme, na ya bụ ọrụ ahụ ị na-arụ, na ya bụ ụgbọala ahụ ị na-anya. Ọkpa onwe ya onye na-awọgbu awọgbukwala mmadụ o asị ọ na-abụkwa na-ekwe ekele ihu asaa. Clara na ebe a n'ụtụtụ akele ọha na eze na-ege ntị nwaanyị ọma na mgbede a akọrọetịkwala m o akọrọetịla m Igbo ndị ọma, Igbo dị sansa mgbede na mgbede a olee otu unu mere iji maka na arụsiri n'ike asị m ya gaziere unu ndewo. Ka m gwakwa gị o ahụ enwuru na m ọkụ. I am considering ana m consider ka m mara kene ma aga m asị nwoke ihi agba ahụ ya nwere ọkụkọ ahụ. Hapụnụrụ ya ọkụkọ maka ile ego ị ga-aga imefu na ọkụkọ ahụ na echeela m ya ime iche ihu gị eche azụ. Atụọla m uche kpọrọkpọrọ lee ego ole ya bụ ihe gaji kọstụm. Hapụrụ ya ọkụkọ nta anyị azụrụ ọkụkọ ọzọ hapụrụ ya ahụ. Ị ma na o nwere onye lọya my friend bịara bịa kpọtara m ime ego ole lọya na chaji m. Akwa ihe m gwara gị ihe m ga-eji mepee potere. Okay. Ọ dị ego amaghị m ihe anyị na-ekwu ma nwoke ihi agba ọ na-anụ ya. O nwere ike ikpuwe na abụ m onye ụjọ mana Uchenna Clever abụghị onye ụjọ na-aghọta. Uchenna Clever ọnụ ọha bụ aha m. Itinyere Godwin nwanne ma asọ bụọra gị dịta. Anyị awụchala bụ na anyị awụchala. Ị gụrụ na mgbede a mụ na nwaada Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka ị gụrụ benyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. Ya mere nji asị gị aṅụ na mgbọ maka na nke bụ mkpọ na-abịa. Anyị awụchala bụ na anyị awụchala. Na mgbede o nwere ajụjụ dị oke mkpa anyị ji wee wụcha mana tupu anyị eluba ya bụ ajụjụ ahụ anyị chọrọ iji ohere a mee ka gị bụ onye na-ege ntị mara na ndị obodo ụmụ dibịa kọrọ na nke onwe ya bụ nke dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo ga-awụcha n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụbọchị echi na-abịa abịa bụ Wednesday. Bụkwanụ mgbe anyị ga-agba ha ajụjụ ọnụ gbasara ihe obodo ha na-anabata na nke obodo ha na-asọ. Chebiri ndị obodo ụmụ dibịa echi ọkụ elekere 5 nke mgbede kperere m ha awụchago. Anyị agbawa ha ajụjụ ọnụ ha enwe ike kọwara ọha na eze ihe na ihe obodo ha na-asọ na nke ha na-anabata n'ihe omume anyị bụ Oje Zuru Obodo. Ọ ga-ereji na nghọta. Na mgbede ajụjụ anyị na-ajụ wee bụrụ kedu ihe mere o ji arụ ọtụtụ ndị ahụ ilekọta nne na nna ha anya n'oge nka. Ama m ghọtara ya bụ ajụjụ. Kedu ihe mere o ji arụ ọtụtụ ndị ahụ ilekọta nne na nna ha anya n'oge nka? Onye nne ga-ebu nwa n'afọ bukata ya ọnwa 9 kperere m. O nwere ndị nke na-anọfe bịa mụọ ya. Onye nna ga-ata ahụhụ nwa zụọ elu zụọ ala lekọta nwunye ya anya mgbe nwunye ya dị ime. Apịpịkọta abịa nnọọ pịpịkata nwatakịrị pịpịkata ya mụọ anya abalị nọ ya n'elu zụọ azụla azụ zụọ nke a zụọ nke a zụọkwa nke a zụọkwa nke a
apịpịcha nwa ahụ ya etolite amalite n'ụlọ akwụkwọ ọta akara zụrụ ya baa na nke mahadum zụrụ ya mgbe ụfọdụ o nwere nne na nna ego na-anaghị apụtara ele nwata ahụ mụọ ya ọrụ pịpịkata nwata ahụ pịpịkata ya ya aghọọ mmadụ ozugbo ọ ghọrọ mmadụ ikekwe lụọ nwaanyị ma ọ bụ lụọ di edunyere ha nne na nna azụ onye ga-elekọta ya bụrụ problem eziokwu akpọ Nkechi asị adị busy ị jụọkwala maka ịmakwa onwena ka gị na mọmị si kwuo ya sị ana m akpọ mọmị ọmụnwa wa ada okay ị na-asị mkpọwa mọmị ọmụnwa wu the first daughter okay aka ịhụra na-enwe ihe mmege amazi ama akpa ada o kedu ụbọchị ikpete maazụ gị na mọmị maọbụ gị na dada ikpuru ee nna onye aka liri ya lie nne ya ọ bụghị diọkpara agbụrụ ụnụ ọ na-ebu ihe niile ebukwasa m n'isi ọ naanị m ka mọmị mụrụ n'ihi na ụmụada ụmụaka ewere nne na nna ha tọnụzie ya ihe eji ile anya n'isi onye nke a sị na asị m lekọta nne na nna ọmụnwa ka ọ dịara ịgwa onye nke a ya sị ọmụnwa ka ọ dịara ịma asị ọkụkọ ọbụla ọha zuru ezu wee nwee agụrụ na-egbu ya otu a ka ọ dị ewu ọbụla ọha zuru ezu wee nwee agụrụ na-eme gịnị na-egbu ya o nwere ọtụtụ ndị nne na nna nọ na dis tebụl unu atachala agụgụ ruo n'oge unu ga-eri uru ihe unu na-ahụ na anaghị aghọta ya akọrọgbatuo onye ga-elekọta ụnụ anya abụrụ gịnị problem agụ onye nke a gaa kpọrọ nụ mọmị ị na-asị mkpọrọ mọmị kemgbe Chikpandụ gara ọ galaga kpọrọ ugboro ole ka ọ kpọrọla mọmị akwa mụ na ya nọ kemgbe akwa mụ gara lee ya n'ụlọ ọgwụ gị sị nga kpọrọ ha mọmị akpọ Remondo gaa kpọrọ nụ dadi na gị na ya nọtụkwanụ ntakịrị ana m akpọrọ dadi na gịnị mere ọkwa akpọọla dadi mụ na ya nọ 2 years gị sị nga kpọrọ ha ya tupu ị na-aghọta ihe na-eme loneliness na-egbu nne na nna ọtụtụ ndị nne na nna nọ na this table oge ha kwesịrị iri uru ahụhụ ha tara ya bụrụzi oge ha ji anọ naanị ha mere anyị ji wee na-ajụ kedu ihe mere o ji arụ ọtụtụ ndị ahụ ilekọta nne na nna ha anya n'oge nka ya bụrụ na ị nwere ọsịsa gaa na WhatsApp anyị gaa na Facebook anyị zibatara anyị ozi jiri akara ekwentị abụọ 07074913438 07074913438 ji zibatara anyị ozi na WhatsApp maọbụ gị gaa Facebook anyị nọ live na Facebook na mgbede iruo Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM jiri capital letter dee naanị Eco FM kliki kpam keriwe anyị zibatara anyị ozi na ya bụ ajụjụ anyị jụrụ ya bụrụ ma anyị lọghachie nwanne ebelebe egbukwu n'elu ebelebe nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị
onweghị onye ọgwụ n'ụwa a ị ga-eji agbanwe nne gị, onweghị onye ọgwụ n'ụwa a ị ga-ejikwa agbanwe nna gị. Na-aghọta ya bụ ihe. Nne gị bụ nne gị, nna gị bụ nna gị. Na-aghọta. Onwe nne onye ga-achọ n'ụwa a ka ị kara ya, ịhụ na nne gị ọ ga-achọ ka ị kara ya. Onwe onye ga-achọ n'ụwa a ka ị kara ya, ịhụ na nna mụrụ gị ọ ga-achọ ka ị kara ya. Na-aghọta. Nne bụ nne, nna bụ nna. Mana ọ bụ ihe na-ewute na mmadụ ga-abịa nnọọ lecha nne ya, obi aka gị. Mgbe ụfọdụ o nwere ndị na-akụ nne ha ihe, eziokwu ga-apali aka. mgbe ụfọdụ kwanụ o nwekwara ndị na-akụ nna ha ihe, obi etili emeghị gị, aka izizi emeghị gị, gị weli aka ịdọwa aka amaghị gị somehow na ntị nna gị tawa. Nna mụrụ gị A na-eji gị si leave with me, leave with me, let me deal with him. A na-asị gị nwanne butu ọnụ gị na nna gị na-eme ihe ahụ, gị si leave with me. Aha gị o, ị ga-akụ ha kpa ege. You know, the other day bịara n'ọkwa nne gị aka kpichichi m. Nwaanyị mmadụ asụlọ m pụọ, your mother. Nwaanyị mmadụ asụlọ m pụọ. Ihu ndị ka anyị gụrụ na ụwa dị egwu izu ndị gara aga, nga nwoke lere mpa ya ma ịga ya ọkụ n'ụlọ ọ nọ na-eme ihe ebe na-ere pịapịa. Ọzọ na mpa ya na-azọ property kwa ke mpa ya ọwụ ị gara nwoke mmadụ ọkụ gị nọkwa n'igbu ya n'elu ihe ya. Ike gbọrọ mgbe ụfọdụ ọ na-abụ nwere ndị ị ga-akpa aka n'ọnụ. Mụ na nne m adịghị na mma, like o nwere ndị ị ga-akpa aka n'ọnụ, ha sị gị na ha na nne ha adịghị na mma. Nwekwa ndị ị ga-akpa aka n'ọnụ, mụ na nna m adịghị na mma, like ama m nwere ka ya bụ ihe si daa gị na ntị, like ịdị comfortable n'ihe ahụ i kwuru. Mụ na nne m adịghị na mma, mụ na nna m adịghị na mma. Ọ dị ego kpọkwa ihe ọjọọ na nghọta. Ike gwọrọ nne na nna ga-apịpịkata gị inweta ka esi apịpị obere nwa, inweta ka esi apịpị obere nwa. Ịma na a na-akpọ nwa akpụ, ọwa mụpụta nwa na ịma nwaanyị ọma onye a na-agwa ya agaghị aghọta. Gị hụ ka esi eji aka akpụcha, ị nwere isi gị ahụ akpụchara ya akpụ, aka gị ahụ ino mmiri ọkụ ka a dachara ya pịpịkata gị o. Uche ihe niile apịpịgakwa ya, ekpọkwa ya na-agakwa ọkụ. Otu a ka ndị a na-akọ apịpịa na-agakwa ọkụ ijikwa ịhụ na ha hụrụ ihe ị ga-eri, ji ime zụwa gị zuru gị n'oge a zụrụrụ gị, ihe ị ga-eji akwụ ha ụgwọ wee deela ha azụ, ịgbakasịara ha ọnụ. Kedu nke a ga-ekwu, kedu nke a ga-aha? Ọ bụ akwa abalị ibere nga gị na-ebe gị na-vibrate, gị na-ebe gị na-vibrate. Nwaanyị mmadụ anaghị arahụ ụra, nke nwoke anaghị arahụ ụra. Ama m ị na-aghọta ebe anyị na-aga. Mgbe ụfọdụ gị nyụọ mamịrị, gị nyụọ nsị, ị na-ede ị na-anyụcha 7 times. ya akpakwa ihe niile o. Gị ma bụ onye na-ege anyị ntị na mgbede, unu ma wụdị ndị asadịrị nke ha n'aka. Amabịla ghọta ebe anyị na-aga. Nne gị atacha ahụhụ a niile, ya eruzie mgbe ọ ga-eru uru, ụmụ ya na-eleta onwe ha. Ị na-asị m gaa lee ma ọmị ọkwa mkpa ma ọmị kemgbe 3 years ugbu a, akpa onye nke aka n'ọnụ. Ị na-asị m gaa leta daadị, ị na-asị m gaa leta ya, ọkwa mụ na ya nọ for over 3 months ugbu a. A na-adozi nso onye ga-aga ileta nne. Ka m sịkwa ihe mere ndị Igbo ji atụ ilu si ewu ọbụla ọha zuru ezu nwee agụrụ na-egbu ya. Ọtụtụ ndị nne na nna ahụsiela anya n'oge nka ha, onye ga-eleta ha abụrụla wọ. Na-aghọta ebe anyị na-aga, mana o nwere ọtụtụ ihe ndị anyị bịara nnọọ chọpụta bụ ihe ndị anyị chere na-akpata nke a. Gezie ntị. Nke mbụ wee bụrụ dịka anyị si wee na-arụtụ ya aka, ili ibe. Ili ibe. After all, John o ji eletekwanụ nne ya. John ọkpọkwanụ nne na nna ya. Akwa ọ nọwa ụwa ya na-emere enwe njọyi na town ọnụ. Akwa anyị na ezinụlọ ya nọ na-eme ọkpụkwanụ nne na nna ya. O nwere ndị nke a ga-akpa aka n'ọnụ, nne na nna m ebichala ndụ nke ha, ihe achegawa ọnwụ ha. Ka m focus on my own.
mere ihe niile mbọ niile ị na-agba ọ naanị maka your own family, wife gị, children gị, uche gị anaghị agbata ebe nne gị dị, ebe nna gị dị. ha echefukwana si na na aka iji tila nne na nna gị ka nke gị ga-ejikwa gịnị tinyere gị nwa ili ibe n'etiti ụmụnne na nna amụrụ. Ọ na-eme ha agbahapụ nne na nna ha, ha edunyere nne na nna ha azụ n'oge nka. ị ma na o nwere ọtụtụ nne na nna mụrụ na kọmishọna, mana agwa gị si na nwa ya kọmishọna ị ga-ekwe, agwa gị na nwa ya bụ kọmishọna, inwe ike ikpe. O nwere ọtụtụ ndị nne na nna agwa gị na nwa ha wụ dọkịta, ị gaghị ekwe. agwa gị pozishọn ụmụ gaa n'ọtụtụ vileji dịgasị iche iche, ụfọdụ nne ha na-azụ igwe. Eziokwu, ụfọdụ nne ha ka bi na mkpọmkpọ ebe na-aghọta ebe anyị na-aga, mana ha nwee inweta ụlọ ha bi na, inweta manshọn ha bi na taụn. gị gbaa n'aka, gị gbaa n'aka, gị gbaa n'aka. Nwanne, gịnị na-emede? Echedere masị nne na nna zụcha nwa azụgharịa, ike agụla o. Mana ụwa nke ugbu a dịka ihe si wee kọrọ, ihe anyị na-ahụzi bụ nne na nna zụcha nwa azụwa, nwaanyị ọzọ ọ na-achọ maọbụ nwoke ọzọ ọ na-eme gịnị ọ na-achọ. Amami na-aghọta, amami na-aghọta ebe anyị na-aga. O nwere ọtụtụ ndị na-ege anyị ntị, ego ị na-emefu n'ebe ụmụ nwa dị, ego ị na-emefu n'ebe ụmụ bọbọ dị. uche makwa na enwe onye hara hapụ ịbọkashiga ihe. Don't go deeper. Eziokwu, maka na ịtọkịsịa akwa oke ibiri nwaanyị, ị ga-atọpụta many things. You will unfold many things. Amami na-aghọta ebe anyị na-aga. Bọrọ ya, lekọta nne gị anya, o dizavụrụ ya. Lekọta nna gị anya, o kwesịrị ka ị lekọta ya anya. Nne zụcha nwa azụgharịa, nna zụcha nwa azụgharịa. Gịnị mere iji edunyere ha azụ? Ọkwa ị na-agbanye ọkụ n'ụlọ oriri na nkwari, mana nne gị ka na-azụ igwe na village. Uche, agwa gị ego ole ndị a na-spend outside. Get the point yo. Ịzụ igwe enweghị ihe dị njọ dị na ya. Amami na-aghọta, mana o nwere ogo mmadụ ga-eru ya enwe some things ọ ga-eme avoid iji wee maa atụ. Ị ma na o nwere ogo ị ga-eru n'ụwa, ị gaghị agazi ugbo. Ị ga-aga ụjọ for fun ka ị gbatịrịta ọkpụkpụ. Amami na-aghọta, ịchọ ịgbatịrị ọkpụkpụ, ị nwere ike si oke ka ị gagode, ọ gaghị abụ mgbe ọbụla. Amami na-aghọta ebe anyị na-aga. O nwekwara n'oge ị ga-eru, o nwere afọ ị ga-eru gị kwụsị ịzụ igwe ka ị hapụ isi n'elu igwe ahụ daa merụọ ahụ. O nwere afọ ị ga-eru ya enwe some things ị ga-ahatụ aka focus n'izu gị n'ike, n'ihi na nke abịala. ọ ga-enyere gị aka ibikọ ndụ ogologo. Amami na-aghọta ebe anyị na-aga. Maka ike na-ala ala mere mmadụ pụtara ụwa ga-alụ nwaanyị mụọ nwa, maka na mkpenye bụ n'oge nka gị ka ị nwee ndị ga-eme gịnị, ndị ga-elekọta gị. Amami na-aghọta ebe anyị na-aga. Mana ike agwụla, maka na o nwere ọtụtụ ndị mụchara nwa arịrị na-erikwa ha. Nwa ha bụ odogwu n'ụlọ oriri na nkwari, nwa ha na-eji millions of naira na-agbanyụ ọkụ, mana nne na nna ha ka nọkwa na-ata ahụhụ na village. Enwere ndị nke a ga-ele nwaanyị ha kwọrọ ya ụgwọ ụlọ, kwọrọ ya nta. Look at you. Mana nne gị ka na even ebe obi gbamgbam ejikọ ya na-ehi mmiri. Akpọgidere gị bịara gị sị don't worry, ọ naanị m ka ị mụrụ, ọkwanụ ndị ọzọ. Mana ya na-ekwu ya nne gị na nna gị. Mana o nwere ana ka o si nụ n'akụkọ na nne na nna ya ekoropụla, ma Chineke ekwela gị hụ ya hara nna ma m nwanwe. Gị hụ ya bịa lezi ụlọ ahụ rụzie ya, abịachi n'isi rụrụ ya. Uche before 3 months esetiela ụlọ akwụrụ. Amami na-aghọta. Ị hụrụ kanopi a ga-etu that day, leave it for me. Ọmụnwa ga-eme ihe niile. Ngị hụ onye nke ọzọ, ihe niile wu nri a ga-eri ofe nsala, jollof rice, leave it for me. Mmanya ka onye ka sị mmanya, onye nke asị mmanya, ụnụ ha ara m ya. Onye ga-anọ berial ya gbara mmanya. Onye ka ị na-eme berial ya, berial nne gị iletakwara anya mgbe ọ dị ndụ. Onye ka ị na-eme berial ya, berial nna gị mgbe ọ dị ndụ ha afọ a, ugboro ole ka ị gara aga hụ ya anya.
ugboro ole ka ị zigara ego si gaa were ego n'ego a leta ya mgbe ụfọdụ akpọọ gị n'ekwentị nne gị akpọọ gị nwa m ukwu na-egbucha m mgbu obi na-ara m ahụ ịnọ sendotoro m ego gị lọkụọ ọp gị lọkụọ ọp kwụọ ntị gba mme nnọọ ka arịrị ahụ nne gị rịọrọ gị ịmaghịde na ọtụtụ sef anaghị akpedo azade ọkpụkpọ ekwentị akpọs gị tụkeje mana ụmụ nwa kpọọ gị buo ya how much ịgbaala transfer send aza jiri nwayọọ kpọlụ uche azụ na mgbede a kpọlụ uche azụ ebe ị nọ mgbe ị dị 3 years ebe ị nọ mgbe ị dị 2 years ebe ị nọ mgbe ị ka dị 1 year ebe ị nọ mgbe ị ka dịgodo ike kwa 6 years you will cherish your parents na-aghọta ebe anyị na-aga ikwesị iji ihe eme gịnị egwu ego ịhụrụ okpa gị na ụmụnne gị ji nne na nna unu eti onye nke asị akpọrọla m ya 6 months onye nke asị akpọrọla m ya 1 year onye nke asị nọ na Simbia kpọrọ ya ọkwa mụ na ya nọrọ 5 years onye n'ihi ya ụ na-atọrapụ ya ọ na-atọrapụ ya naanị ya nọzi ya amụcha nwa gbara aka onye ọbụla efe elu nke a Port Harcourt nke Owerri nke a Meduguri nke a Sokoto nke a Taraba nke a Dubai ama m na-aghọta onye ọbụla efe ka unu achọghị ịma o nwere ka ọ dọkwa na mgbede ike gụrụ gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma bụkwa ihe ọzọ anyị chere na-akpata nka mana ọtụtụ ndị nwekwara ndị mgbe ha na-alụbe nwaanyị ma ha na-alụbe di ha na-agbalị ike ha ịhụ na ha lekọtara nne na nna ha mana ozugbo ha na-alụ nwaanyị chọọchị alụta nke ajọ nwaanyị ahụ maka ụfọdụ ndị na-alụta ezigbo nwaanyị look at you ịlụta ma ajọ dị ihe niile gbasara famili gị chefuo ihe chefuzie ya itite otu a ịjụdo ha fa ịmaruche nwere ndị dị like that o kemgbe ha gbara lụọ di ya ha lụrụ enwezi ihe gbasatara famili ha na-eleba anya mana ọdọ nzirịta ozi soshal midia ka m hụrụ ihe onyonyo ebe a nọ na-agba nwaanyị ajụjụ ọnụ a na-agba ya ajụjụ ọnụ sị kedu ka obi ga-esi adị ya ma ọ lụọ di nwunye nne di ya dị ndụ ya sị nna ya ma alaike hụ ịlụ di nne di ya dị ndụ mana echi ọ ga-achọ ịdị ndụ ma ya mmụọ nke ya dị ndụ gazie gaa lee ụmụ nke ya ya bụ ihe akụọ nna ntị gbarịrị m meti ihe anya na repeat legharị ha ihe onyonyo ahụ ya dịkwa parado na-ekwu ihe ọ na-ekwu na ọ gaghị alụ di nne ya dị ndụ ọ chọghị ya bata n'ezinụlọ ahụ ya enwe onye nne ga-agbatọsịrị ya ọnụ mana ọ nwaanyị na-ekwu ihe akwa ya ọ nwaanyị nọ ama mme na-aghọta ha say nọkwa which means gị ma ị gaghịkwa na-awụkwanụ nne di aka iji tiri onye ọzọ ka a ga-eji atụnyere gị kemgbe a lụrụ gị mgbe ahụ ka nwoke ahụ kwụsịrị ịgakwunje ihe niile gbasara famili gị blọkụọ uche ya onye a blọkụ uche I don't know why some women are like that most of them ndị kwanụ isi iwu kwanụ na a ga mana ọhụrụ famili nke ha nwa ha echewe the man ihu na side ihe niilezi niile nke ya nwa blọkụ ịchọdị ihu onye ibe ọ dị chọrọ isi dị ebe ahụ ezelite isi ịchọdịrị ije anya ahụ ha ozugbo nne ya na-abịa n'ụlọ ụnụ gị jụwa di gị kedu mgbe ọ na-ala kedu mgbe ọ na biko biko ịma na ihe siri ike ya lawa gị na-aranyere ya kpọla nne ya ị chọghị dị iji ntị anụ na nne na nna ya bịara ma ọ bụ ụmụnne ya mere gịnị bịara nyekwanụ gị nwa bụ onye nke nwoke o nwere ọtụtụ ụmụ nwoke kpanụ ọ ga-abịa ịlụọ ha egbochie gị ịhụ nne na nna gị even ịgara ụlọ ụlọ wụ problem uche ọtụtụ mkpesa dị ịlarụkwa ụlọ ụlọ onye akwa nna ya ahụ ya eke gị agbụ amaghị m ụdịrị dị nka ya eke pịa gị ma ị gaghachi back to your parents oke ịgagode hụ ha ya asị agala nsogbu ya ekechie gị ọ chọkwa ịnụ na enwere ego si n'aka gị bata na ezinụlọ na ihe niile akpa everywhere ka ị ga-agba otu tụsa gị ịgbakwana ya agba na o nwere ka isi nyetụ nne gị ihe ya bawara gị ị na-enye nne gị maka gịnị anyị erujiela ka ama mme na-aghọta ebe anyị na-aga ike gwọrọ ọ dị egbuwo
mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute. Lete nne gị, lete nna gị. Aka onye ji tụnyere mmadụ ka ha ga-eji atụnyere ya. Apụkwanụ a na ha ekwu ya adịghị ya ka ọhịa agbachakwa n'ọsọ a ga-agụ maịlụ. Aka onye ji tụnyere mmadụ ka a ga-eji atụnyere ya. Ị na ihe eme n'ugbu a sị ọta ịma life is turn by turn. Ị ga-emechakwa aka nkọ lesi chọkwa ịka nkọ makwa na ịchọkwa na iri uru ahụhụ ịtara ebe ụmụ gị nọ. Ịmụrụ nwoke ịmụrụ nwaanyị ha ga-alụkwa nwaanyị echi ndị ke nwaanyị ga-agakwa di. Ihe ahụ aka anyị ji teela ndị ke gị ụkwụ ịta gị sha teela gị. Tụlee eke n'ebe ikekwe otu onye n'ime ụmụaka nne na nna mụrụ onye nke akpọrọ nne ya. Ka m gwa gị na nne gị nọrọ with your grandchildren ya ị ga-ama na ụwa na-atọ ụtọ ma ilete nne gị anya ịkpọta nne gị na grandchildren gị na nọrọ. Ana m ekwu nne gị gbagotere na AJUJU ịma na ọ na-arịọ ọ dịchahụ ike otu ihe mere o ji dị mkpa na mmadụ dị close to ha awụ mgbe ọbụla ọ na-arịa amara ka ha ga-esi ebugharị ya. Ya na-ahụkwanụ ga-ahụ ụmụ ya obi na-esi ya ike obi na-esikwa ya ike ọzọ dịka ibe ya wee bụrụ ọnwa ị nwere ike ị gaghị akpọta ya n'ụlọ gị gị kpọga onye med ga-enyere ha aka na-ese ndị ego na-ese ndichi anya na-agakwa na-eleta ha that one dịkwa mma. Anaghị m asị na ọ bụ iwu na ị ga-akpọta ya n'ebe ibi o nwere ike inwecha ohere makwanụ ngunu bịa akwa mami ghọtara mana ị na-eziga ozi eweta onye ga-elekọta ya anya ọfụma gị na-eziga ozi ịnọtụkwa gị gụrụ gị gaa lee ya ekpela ka naanị ya nọrọ ahụ uwe erigbukwana ha. Ị ma na o nwere ogo mmadụ ga-eru n'afọ mgbe ụfọdụ ga-ebawa onwe gị mamịrị bawa onwe gị nsị ị maghị ama eme ihe ọnwụ ihe ya na agadi si eme gịnị aga mgbe ahụ oge ahụ ihe onye ahụ chọrọ bụ ezi nlekọta anya. Ị gaa na mba ofesi o nwechara ọtụtụ ndị agadi a na-etu pampas. Uche ekweghị ikwu gị ọtụtụ ụmụ anyị ha nọ mba ofesi ihe akwa ihe ha ji eri ga-esi edikata ego ọkwa ịhụnanụ ka ndị ọcha si elekọta nke ihe awụ ihe ha na-eri ihe ha ji arụgo ọrụ ebe ahụ ese ndị ego a na-arụ ntarụ imo n'ala anyị bụ Naịjirịa kia giva kwa ihe ha na-akpọ na-elekọta ndị anya gị hụ mmadụ ga-akakata nka na-eru 150 years ya bụrụ ka esi mee gịnị lekọta ya anya. Nwanne gaa lekọta nne na nna gị anya. Ihe ọzọ anyị chọpụtara mere ọtụtụ ndị mmadụ o ji ara ha ahụ ilekọta nne na nna ha anya wee bụrụ ahụghị nne na nna ha n'anya. O nwere ọtụtụ ndị pụtara ụwa lọv ahụ adịghị ebe nne na nna ha dị. Mana ndị otu ị ga-esi nọrọ ị ga-ahụ nne gị na nna gị. Look at you. Ọkwa gwara gị na o nwere ndị mepere o nwere ndị na-emepe ọnụkpọ nne ha amụsụ. O nwere ndị gara ụka elubara ha amụma na nne ha na-egbu ha ha bịakporo aja okwe ya nọrọ n'ihu nne ha kpọọ ya amụsụ. Ama m na-agbata ebe anyị na-aga nne ga-egbu gị mgbe ị dị na nwata ọ ga-egbuzi gị ugbu a. Anaghị m ekwu na ajọ nne adịghị. Yes, o nwere ndị wa ajọ nne mana uche gị agala ebe ahụ. Ama m na-agwata ị kwesịrị ịhụ nne gị gịnị n'anya ịhụ nne gị n'anya ị ga-elekọta ya anya. O nweghị ka ị ga-esi hụ nne gị anya obi aka gị ịnụ ya olu nne gị for 1 week 1 month 3 months gị ka nọrọkwa. Something is wrong. Ịmakwa ọzọ dịka ibe uche mgbe ụfọkwa ihe a na-ekwu na sị ịhụ ya n'anya akwa mgbe ị hụrụ ya n'anya gị ekwanyere ya ugwu inwe ndị na-anaghị respect their parents. Amaghị ghọtara akwa ịhụ ya n'anya gị kwela ya ugwu ikwekwana ya ugwu gị hụ ya n'anya. Ọtụtụ ndị ihu ya akpọ ikwu nne na nna ha ugwu single respect adịghị ọ gbawara agbawa. Nne gị kwuo otu gị ikwu abụọ okwu abụọ gị nọrọ n'ise na-eche ya otu aka ọnụ na-agba gị gwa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  mana ịrịawa gị ịrịawara ha ịkpata gị ịkpatara ọha na eze. Tụleekwa nke a nwanne ọ dị egwu kemgbe
isi na ịbara ọgaranya ịbara nwanne nne gị anaghị ahụzi brek light gị nna gị anaghị ahụzi brek light gị ọwụ ndị ama wụ ndị na-ahụ brek light gị mana o nwere ala ka i siri yawa ugbu a ka m gwa gị nke bụ eziokwu ikwu ga-agbafu ibe ga-agbafu mana nne na nna gị agaghị eme gịnị agaghị agbafu ka asụ ugbu a na o nwere ka isi daba na nsogbu onye ga-ebu nri bịa nọrọ ebe ahụ chi efo ọwụ nne gị ma ọ bụrụ na ọ dị ndụ ọ bụ nna gị ma ọ bụrụ na ọ dị ndụ ikwu ga-agbafu ibe ga-eme gịnị ibe ga-agbafu na-aghọta ịma asị ozi siwu isi onye nyika nwanne agbalaga ọbara dị igbe dịkara mmiri na-aghọta anyị ma a na-ekwu okwu nna o nwere ndị ọ ga-adị na-efe efe na ntị ọ bụ onye buru gị n'afọ 9 months kperere mgbe ụfọdụ o nwere ndị na-anọfe na-aghọta a na-ekwu okwu nna o nwere ndị ọ ga-adị na-efe efe na ntị ọ bụ onye hụrụ ụwa ya iji hụ na ịdị ndụ ụra pụrụ ya n'anya ebe ọ na-awa ọkụ to and foro iji hụ na ọ kpatara ihe ị ga-eri ikekwe nna gị eji ya ego ọba ya ọgaranya ọ zụghị gị n'oge agụmakwụkwọ mahadum gị na-eletu ya anya gị na-eletu ime ihe ọ bụ ịzụkata nwatakịrị zụruo ya n'oge ede give your father credit ọ gbalịala ịnụ na-aghọta ajọ nna dịkwa ịnụ ihe m gwara gị nna ayịrị ya dịkwa mana nke ahụ dịwakwa mgbe anyị ga-ekwu okwu ya anyị ekwuzi m anya ọfụma ka ọ dịkwa gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma ọzọ bụ ihe kpatara ọtụtụ ndị na-elezi nne na nna ha anya gịnị ụbịam na ụkọ enwere ike inwe ha ọrụ ịghọtala enweghị ihe echiri aka gbachiri gị ka ime ga ịghọtala makwa na inweghị ego iji ha ego ọya wụ ụbịam na ụkọ ha na-ekwu okwu ya maka sị na ego ji okwu ọ bụrụ na inwe the mind inyere ha aka ma ilekọta ha but the resources adịghị ọ dịghị mana uche despite na ọ dịghị mana otu ị ga-esi akpasokwa ha agwa ga-egosi ha na ọ bụrụ na ọ dị na ị ga-eme ya ịkarị inye ọzọ dị ka ibe ya wee bụrụ onwe ihe ga-amotivate gị n'ụwa to work and work ya bụrụ nne na nna gị enere m gwara gị ya bụrụ ihe ga-amotivate onwe ihe ga-amotivate gị n'ụwa ihe ga-akwalite gị ma ọ na-enweghị ihe ọ bụ ya bụrụgodị nne na nna gị gị nwa bụ nwa okorobịa na-ege ntị ma ọ na-enweghị ihe ga-amotivate gị n'ụwa ya bụrụ gị nne na nna gị maka na onweghị anya mmiri ka na nne gị na-arịa arịa you have nothing to offer na onye hụrụ nne ya n'anya ma ọ bụ na nna gị na-arịa arịa you have nothing to offer to contribute onweghị ihe ị nwere ị ga-atụnye amami na-agwata ebe anyị na-aga ime ịpụta ụwa ị kwesịrị ịma ihe dị ahead of you mara ka ị ga-esi agba mbọ eme gịnị agbasi ike onwe ihe ga-akpalite gị isi n'akwa ndị na-ahụ ebe ahụ ị nọ bilie jee chọọ ihe ị ga-eme ya bụrụ nne na nna gị tụlee ekene n'oge nka ha asị na ukwu na-egbu nne gị mgbu ọdịnarị mkpụrụ ọgwụ ịzụtaghị bulikwe gị elu kwụọ gị n'ala akpa gị aka n'ọnụ ịma na-ejighị m mgbe ọbụla ịma na-ejighị m what are you doing about it? gị foto aka gbakwa nkịtị kedu ihe ị na-eme obi ọ dị gị mma ịma mgbawa obi ọ bụ na ikekwe ị ga-eji ego zụta nne na nna gị ndụ ya bụrụ ego maka na ego adịghị ihe mere o ji tụfuo ndị ya ama m na-aghọta ebe anyị na-aga ụbịam na ihe isi ike socha n'ihe na-eme ka ọtụtụ ndị na-anaghị elekọta nne na nna ha anya mgbe ụfọdụ ọtụtụ hụ kọọlụ nne ha obi amapụ ha pịam ọ bụghị na ha ahụghị nne na nna ha n'anya kama ọ dịghị mana onwe ihe ga-amotivate gị to hustle more ọ wụ ihe a ama m na-aghọta ọ bụ gịnị ihe a ịma mgbe ụfọdụ ụbịam na-eme nwoke ma ọ bụ nwaanyị ya adịcha ka ọ maghị ihe o kwesịrị ime uche asịghị na ego ji okwu ya dịwa ike gwọrọ o wee bụrụ ya ọzọ dị ka ibe ya wee bụrụ ihe ọzọ anyị chọpụtara mere ọtụtụ ndị o ji ara ha ahụ ilekọta nne na nna ha anya n'oge nka wee bụrụ nne na nna ịgbahapụ nwa ha
mgbe ọ dị na nwata ew gị ga lee nwaanyị tụwa ya ime ha ya pablo gị ha nwa gị ama m na gbalie redio elu o ị hụrụ na mgbede a gbalie redio ahụ elu gị ga lee nwaanyị tụwa ya ime ha ya dunyere ya azụ kọntiri m ị chọghị ịma maka ya nwatakịrị a adọghịkata n'ụwa na-eke anya ọ gaghị elekọta gị anya ya na-elekọta hụ gị anya eblem na ya atala ya ụta maka na mkpụrụ onye kọrọ ka ọ ga-eme gịnị ka ọ ga-aghọrọ gị nwa bụ onye nne gị mụ ụmụaka ndị a chịsa ha piom ịmana ọtụtụ mgbe fee ka elu ga lụgharịa di legbuo ha anya uche mana ụfọdụ mgbe gị na-ele ọkụkọ Igbo gị hụ ya elu ụmụ ya ha ihe a na-eme na mmadụ na-emekwa na ụmụ anụmanụ masị otu a ka ndị nne na nna ụfọdụ ga-ele ụmụ ha otu ụmụ ha aghasa ụmụ ha ebe a pịa ntinye ihe iche ebe ọzọ pịam ị chọghị dị mma ga-ebido mụnwa ahụ potri ga-emụ ahụ emena pịam that is ọ dịrị gị mfe ịmụ mana ọ dịrị gị mfe ilekọta ha anya datikea ị naghị enye ụmụ gị datikea dati bond adịghị n'etiti gị na ụmụ gị and dị comfortable very comfortable o nwaanyị ịdị comfortable ya bụ ihe na-akacha adị ebe ụmụ nwoke dị ozugbo ị tụbara nwaanyị ime akpa gị aka n'ọnụ gị dị na-aya anya ọgwụgwụ m ọ naanị m o nwere onye na-amaghị nwaanyị Chinde ọ naanị m o nwere onye na-amaghị nwaanyị ama m na-agwata gị dị na-aya anya ozugbo nwaanyị a takatara ahụhụ mụọ nwa awụrụ bọbọ gị hụ ya n'ụzọ gị na-arụ ya anya gịsị nwa ihe akwa nwa m gị na-agwa ndị mmadụ ọwụ nwa m a na-akọrọ gị mgbe oge ruru ọ ga-alọta mgbe oge ruru ọ ga-alọta chewe mgbe ọ ga-alọ nọ emekwala ihe ị kwesịrị ime weta ego mba ka a zụọ ya n'akpụkpọ weta n'ego ka a zụọrọ ya miliki ọrịawa enwe otu ise weta ego ka a zụọrọ ya ọgwụ ga-agba nkịtị obi aka gị oto uche chewe na most of them na-eme eke ya mana ọtụtụ ụmụaka ndị a na-eme eke look at you ikekwe anyị na-ekwu ihe a na mgbede a gị si kpụsie ya ike onwe ihe kpụsie ya ike onwe ebe ọ ga-agara gị mba ụfọdụ mgbe ha sị nwoke mere elu omenala ọ ga-alọta ọzọ dịka ibe ya wee bụrụ nne na nna ọkacha ndị nke nwoke na-amụcha nwa inye nwa gị ezi ọzụzụ abụrụ nsogbu nye gị ọ bụghị na ego ahụ adịghị mana ayịrị ya gị inye ha ezi ọzụzụ abụrụ nsogbu mee gịnị nye gị lee nwa gị ahụ na-akụkpogharị onye nne ga-ebe nde nwa ya onye nna ga-ebe nde nwa ya zi ya ụzọ ọ ga-aga ka ọ dịara ya mma o nwere ndị na-ere ala kọmọ chọọ ihe ị ga-amụ ọsịsọ by fire by force ka ọ bara gị uru maka na ọ ga-ebu ụzọ bara gị uru tutu ya bara obodo uru bara ndị ọzọ afọ ole ka nwa gị ahụ dị ịdịkwa comfortable gbakwa ya nkịtị gị gba ya nkịtị ya na-ekorogharị ya na-epigharị ọkụkọ fuo ebo ya uche ịma ihe eji ekwu mgbe ndị ọzọ na-azụ nke ha gị gba nke gị nkịtị ọ nwere chi gị gatajiwere ndị ọzọ anya gị gatajiwere ha anya gị tajiwere ha anya nwa gị a na-eto fomfom okorobịa nwa nothing o nwekwana ihe ị chọrọ ime about it ga-agbamacha nkịtị kọntiri m gị na ụgbọala gị pịam ga-agba nkịtị eme gị jee chọkwa ihe ị ga-amụ agwala n'elu ọnụ ọzọ dịka ibe ya o nwere ọtụtụ ndị nne na nna imefuru ụmụ ha ego na-ara ha ahụ o nwere ọtụtụ ndị nne na nna gị nwa bụ nwatakịrị ị na-aghaghị ha ị gaghị alụkara eziokwu to them kụkpagharịwa otu ahụ ha dị achọghị imefu ego ha achọghị ka ị gaa akwụkwọ ịmụwakwa n'ọrụ amụwa enweghị ego ole a ga-emefu nwa gị ya adịghị otu ihe a ga-achọ ka ị ga mụọ wụọ ikekwe ka esi edozi afọ nke ga-adịara ha mfe na-emefu ego o nwere ọtụtụ ndị na nna dị like that ikpụrụ ala okwu aga m aga akwụkwọ ha onye na-azụ gị ikpụrụ ala aga m emepe anya dị otu ahịa ị na-aga ịmụ aga m emepe nwukwa ya ha achọghị ka ị ganye aka na nke m ga-emetụ gị ka ịba uru ọsọ maka chi ilewe ndị anyị ị ga-agafeli ihe a ị ga-enwede ebe ị ga-aga o nwere ọtụtụ ndị nne na nna ọ na-amasịcha ha mụọ ụmụaka ndị a akpọ igo onye nka akpa igo onye nka akpa gị ekpecha ha
ga-adị comfortable na-ebiri ndụ gị. onye ọzọ na-azụrụ gị nwa erechi gị chọwazie ngwa wetewe wetewe bụ igewe m. Onye ga-ebi ige gị? Ọkpa ụmụ ịzụrụ ga-enye gị. Okay. Onye rụọ ya orie. Ọkpa ụmụ ịzụrụ ga-enye gị. Onye rụọ ya erie. Ị hụrụ ka isi dozie akwa gị otu ahụ ka ị ga-esi edina ya. Ọ sọkwala gị ụmụ gị ha enwekwala ihe a na-eme dịkwa comfortable. Gị nwa ga-ata ahụhụ ya mgbe oge ruru. Gị nwa ga-ata ahụhụ ya mgbe oge mere gịnị ruru. Jee chọọ ihe ebe ị ga-asọnye gị isi ozugbo nje. Ozugbo ọ dị oke mkpa. Amami na-aghọta. Chọọ ihe ị ga-eme iji hụ na ụmụ ndị a bara gị uru. Ha bụ uru ha mere gịnị ha bara gị. Gị bụ onye nna uju imefu ego na-atụ gị. Uju imefuru nwa gị ego na-atụ gị. Wepụta ego ya na-ara gị ahụ. Uche ndị ga-anọchi anya gị echi achọ gị taa ahụ gị ọwụ maka ndị awụ ndị ogene lineage gị ọwụ ya gị ya na-ara gị ahụ. Amụọ nwoke ya bụrụ nwoke bọm. Amụọ nwaanyị ya bụrụ nwaanyị gọm. Ịsọnyecha anya isi bido ha aka sọngwe. Ị maka nwoke si eme ha bụ uru fọsụọ ha nke jụrụ na ọ gaghị enye gị aka kpọchie ya iji m ụgwọ. I will never let you go unless you bless me. Gị jidesie ya taa nye m ego. Ịma na ntara ahụhụ gị ahịa ị na-ere onye emepere ya. Akpụkpọ ị gara iji wụọ dọkịta onye zụrụ gị. Gị na-enyere izini ndị gị mara na ọrait gị. Ịrụrụ ọrụ for it. Ịrụrụ ọrụ for it. Onye ọrụ nwere ụgwọ. Oge mgbe ka m gwa gị ịtacha agụgụ ebe ụmụ gị dị aha gị tụwara ha aza. Gị sendị akantụ tinyere m ego na akantụ a. Ị hụrụ ego a na-achọghị nche ego achọ mụ na gị eme ihe na gị na-agba ha ya with authority. Otu a ka ọ dị maka na ịma na ị mere invest in them. You don't beg them. Oh, give me. Give me. Give me. Give me. Ma ọ wụrụkwa ike. Aghọta. Ike gwụrụ nwanne. Ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekute. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ogere ịkpọbata gwa anyị ọsịsa gị nye ajụjụ a. Kedu ihe mere o ji arụ ọtụtụ ndị ahụ ilekọta nne na nna ha anya n'oge nka imere ọsịsa? Bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 4541014 0707 4541014 maọbụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị maọbụkwanụ na Facebook anyị nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo okwu gị nkenke. Mgbede ọma. Hello. Ndewo. Uche na Clara ndewo no. Ndewo. Aha m bụ Joy, esi m Ọkigwe akpọ. Okay. Ihe niile nkwu na mgbede amaka. Enwe otu nwaanyị mma ọ lụrụ di ya, ụmụ ya ọ lụrụ di mụta nwa, ụmụ ya enwe ego, ọnwa ya na di ya zụrụ ụmụ ya. Ruzie mgbe ụmụ ya ga na-akpata ihe na-enye ha ji elu ajọ nwaanyị aka ụmụ ya yi. Ịhụnanụ ị ka nọ ya? Ewo, ị ga-agbalị kpọghachie ọ n'ebe ahụ na mgbede a. The God within himself. Ewo, kachi. Adị m mma o. mgbede ọma ụka ọma. Ndewo, let me the God on Sunday. Hara Hara akwa enwekwara why you like this na He nwere ikwe abi. Iwe wela gị no iwe wela gị. No problem. Mo kachi si na-ekwu abụ onye ahụ. Okay. Ụka m ga-arị nkenke and some people again like ya. Okay. Because eji m ekwu ya kpojere. One of the reasons ke mo onwe ke m noticiri imere ni ndị mmadụ bịara nwe ejima na ha elela ndị mụrụ ha is because nwaanyị ọjọọ. Yes, I repeat, nwaanyị ọjọọ. Most people like ndị ke nwoke mgbọlụọ nwaanyị. Number one, nwaanyị ha agaghị dat ha ewu ndị bi na family house. Mgbọlụ nara nwaanyị ha eme ha advice chi nwekwafu jee ebe ọzọ ịchọrọ ụyọ. And immediately they oblige from there
nwaanyị Igbo will not turn their eyes away from their parents. Okay. Kewu kem noticed ọwụghachi ha. Kewu kem noticed from within. Ọwụghachi ha. So most things alụ ụmụ nwaanyị ọjọọ, especially if the young man is doing well. Nwaanyị ya rabara ịma fefe, ya hapụ parents ya, nabachila ya anya parents ke ya wụ nwaanyị. Before you know it, nwa okorobịa chefuo ndị mụrụ ya ne. So onye gelo nwaanyị kpa anyị nọgọ ịma na I'm still talking to myself. Ma m planning ga elu kem. Onye gelo nwaanyị ya saa anya mmiri ezigbo nwaanyị. Kachi si na-ekwu afọ ma bụ. Ndewo ya gaziere gị kachi si na-ekwu mgbede ọma. Mgbede ma uche la Clara enyi ọma. Ndewo. Aha m dị sanda pe shi ma agwala akpọga. Ndewo that and this. Gaa n'ihu. Otu ihe lemekwana mmadụ ga-eletacha nne ya anya like na ala nne ke mo o nwere eje ma ụmụ ya sacharịa agba na-ewere tụtara ala abịa oje yuzie kada mee ka ọbụrụ otu ihe pụtara ya dasapụta ahụ shishi ya gị nye ihe tarịa shiti maka iwere nye gị mgbe ọzọ o ji eme ndị ohere ga-abịa chere ka m ghọta ihe ị na-akọ jiri nwayọọ isi gịnị mere nsị like nne ke mo o mere mgbe ụmụ ya asarịa akpa na-ewere tụtara ala igbe onye aka ọtọ oje yuzie dara dịka ụja bịa yuzie gada nweme problem gada nweme nsogbu mgbe onye ọbịa zụra gị were hụ onye gị dabarị m ya mgbe ọzọ ọ ga-eme ụmụ ya ga-eleta ya anya ha chatị ha epecha nye omere eji abịa nyere aka ha ya nwere onye o siri anya na kọsụ mmadụ ga-eleta anya mgba gee ntị ọkwa ịka na ebe ahụ chere emepụ ka keduke weli maka kredit m mgba gaa n'ihu like na problem nke nọ n'ụlọ na ụmụaka ya kpọkọta nne ya si maka iji waya mezie okwu ụwa ndị nwa ajụ memere pụọla ama ndị gọọmenti ama elee ekwu mmanụ ụmụakwụ ahụ o ga-eme nsogbu ihe ga-abịa ndewo gewe la redio isi kredit gị agwala ebere ya ị bịara na-akọwa na ihe mechara mgbe ụfọdụ mmụọ gị ji ada mgbe i nyere nne na nna akwa ya maka na mgbe ụfọdụ igote ihe nne gị aga were ya dowe ya na ala igbe ọtụtụ ndị nne na nna na-eme otu ahụ ihe ọ sọkwara gị gbaa n'ụgbọala ịhụrụ igbe ha aghara ha ya ama m na-aghọta ihe ọ sọkwara gị gbaa n'ụgbọala ịhụrụ baro ha aghara ha ya ha laikere old things ihe ndị ochie ahụ ama ma nne gị ọ na-emekwa otu ahụ ma ọ bụ nna gị o nwere ihe ị na-agaghị anapụnwu ha ihe ọ sọkwara gị mee mgbe ụfọdụ ị nwere ike ịrụcha manshọn ha edisaidi ibi na nke ochie ọrụ gị wee dị na-enye ha na-ejikwa na nwayọ na-ahụ ihe ikpe ama m na-aghọta ọ dị nnọọ ka ọkacha ọtụtụ ndị nne na nna bi n'ime ime obodo ga-esi ka mgbe ọbụla ị na-enye ha miliki ka ha na-aṅụ a ga-asị gị kedu ebe akpụ gara nwa m na-aghọta o wee bụrụ ya ọrụ gị bụ ịga n'ihu na-eme gịnị na-enye ha o wee bụrụ ya na Facebook anyị ozi akala nkụ Nelson Michael ọ sị very interesting Uche na Clara na anyị jisi ike anyị ahụ na nke gị mere John ọsọ onye ihi agba na ebe ahụ Godwin Clever anyị ahụ na nke gị Darlington nna nta ọ sị mgbe ụfọdụ na ọ naghị awụchapụ ọ naghị esicha n'aka ụmụaka ndị a na-etuleke na nwoke bi na ụlọ a na-akpọ Sefcon ya na nwaanyị ya na ụmụaka kedokwa n'ebe nne ya ma ọ bụ nna ya ga-anọ ọkwa ị na-aghọta na n'ihi ya na anyị atachala ụmụaka ndị a ụta ọkwa ị na-aghọta na ndị na-akacha elekọta nne na nna ha anya nke ọma bụ ndị bara ọgaranya ọkwa ị na-aghọta na ndị nwekwara n'ụlọ ebe ha mere gịnị ha bi iji okwu ama m onwe na mgbe ị getere ebe anyị rụtụrụ ya aka na ọ bụchaghị iwu na gị na ha ga-anọ ya bụrụ na ihe anyị na-akọwa bụ na ekwekwala ka nne na nna gị nọrọ naanị ha n'oge nka ha loneliness egbuo ha onweghị onye na-ajụ ha ajụjụ onweghị onye na-ese ndị ara ha ego onye akpọtakwa nke ọ na-elekọta ha onwe onye like nne na nna gị dị ha mee na-agadi nobody unu kpọgara ga-enyere ya aka naanị ya na-anọ nwere nụ ka ọ dị nwanna ha ya bụrụ n'ụlọ ụnụ nọ na village unu akpọga somebody ga-adị na-enyere ya aka o nwere ozi ndị ọ na-agaghị aga ozi ọ na-aga wuli na-aghọta ebe anyị na-aga o wee bụrụ ya bụ chere obi gị dabara adaba Darlington nna nta anyị ahụ na nke gị mere John ọ sị lack of understanding ya na ịhụnanya ya wee enweghị nghọta na ịhụnanya n'ebe ndị nne na nna dị n'ọzọ dị ka ibe ya wee bụrụ ụdịrị mmadụ onye lụrụ thank you ya gaziere gị Chizi Jessica
ọsọ nkulu uche na ntị Clara mgbede ọma na Clara ịmakakwa ndewo anya nwụna nke gị nke iru ka anya ọnụ ọ sị daa dị ebube na Sister Clara my people with the highest vibe na anyị na-eme nke ọma n'ịhụrụ volume ihe omume a anyị gbalikwu oyi elu ka ọ na-ada ụda ya gaziere gị nọ o wee bụrụ ya ka anyị lọghachie n'ekwentị anyị ịbọọla chie mgbede ọma Uchenna na Clever. Ndewo. Uchenna na Clever. Uchenna na Clever. Ọ dị ego. Ele otu m nọrị. Anyị dị mma. Okwu n'eziokwu. Onye na-agaghị amụta ihe ga-eme program na ọ ga-amụta ihe. Onye na-amụta ngwa ihe mara na ihe tinye shie na ihe nne m nnukwu na-ekwu eziokwu mana enwere ebe m chọrọ ịrụta aka maka na-eke ewe m iwe mmadụ ga-anụrụ ọrụ ha ụlọ azụrụ na ọrụ presideghị ụlọ ya ọ na-abịa ịbịa dede metụ klinọp azịtụbetụ mgbe mmadụ nwụọna abịa arụ m ụlọ bịa hachi m ụlọ bịa rinoveti m ụlọ ma na-ajụ onwe m sị na onye ahụ a na-rinoveti n'ụlọ egwu n'ihi ya akwa ọ nwụọra ọwụ mgbe ahụ ka kpatara dị mọni onye m na-ajụ onwe m ọwụ mgbe ahụ ka kpatara dị mọni wee onye nọ na deti kemgbe ọrịa ndị enwekwara ike akpịkpata tagburu ya o abịara na adịdị anwụ adịdị penti ụlọ bịa nsachi n'efere ya nke a na-aka ewe m iwe ihe ọzọ m chọrọ inyekwa advaịs owo onye ọbụla nne na nna ya kparị m n'aba at osteji eplem chakwara ya bikọs ịma osteji nwunye na na-ebu abịa ekechakwara onye okwu ha bikọs enwekwa ndị nne na nna like enwe eke mma ụmụ ya na-ebutere n'iyi ọ bịakwa ihe na-etikwe na aja agụgbo onye ya bet ị gaa na ebe na-apakị ihe iri karị mgbe ha bịta kọmpensi apụga ihe osteji apụga n'ọmụ ihe ọ na-eme ọ gaghị anabị ụnụ agaghị na-emere ihe like my father enwe akwa egotere na enwe akwa a na-akpọ abụbaka emechabịa agụ anya abụbaka mana a chụtara my father akwa my father agasị gị ya n'ala igwe mana my father eji ha pansịrị ya nwụọ ịnọkwa nsogbu anụ ndewo ya gaziere gị o nwere okwu ibere bịa rụtụ aka mgbe ụfọdụ ga-esi nne na nna gị ka ha sicha agwa gị okwu ọkwa ịghọtala ihe onye nke a kọwara o nweghị ihe ya na agadi na-anaghị eso eme gịnị agakọ gaa n'ihu were ozi na Facebook anyị na mgbede a nwaanyị ọma n'ozi nke a si n'aka Don Ike ọ si mgbede ọma Uchenna na Clara ọ si ha dị ụmụ nwoke ise nne mụrụ ha na ezinụlọ ha ọ si mana ọnwa ọbụla ha na-ewetara ha 20,000 naira otu onye 20,000 otu onye 20,000 n'ime ụmụ nwoke ise ahụ ya bụ 200,000 ha niile na-eweta 20,000 ọkwa ya 100,000 naira every month ọ dị mandatory ị ga-ewetarịrị ya akwa ịhụ na ị ga-aga gbawa mbọ ọ na enwere ihe imega na nke a si n'aka Chisom Obinna uche ọ sị for me na onwekwa time ndị nne na nna ya ahụ na mgbe ya dị nta na ndị agbahapụrụ ya afọ 26 26 years kemgbe ahụ 26 years ịhụnala ihe ahụ anyị na-ekwu maka ya no fatherly love no motherly love na-enwe nke ọbụla ha show yiri ya mana ị hụrụ nọọ grandma ya wụzi onye mere ya ihe niile ọwụ taa na ọ gakwa na-enye ya ụwa ya niile ọ bụ ihe ahụ anyị na-ekwu Chisom Obinna ọ bụ ihe ahụ anyị na-ekwu nakwa ịhụrụ ya nne gị na nna gị ha agbahapụ gị ọzi grandmother wụzi onye lekọtara gị anya anyị ahụna nke gị ibekwe Chukwu Emeka ọ sị nke a bụ gịnị eziokwu mana gịnị ka anyị ga-eme bụrụ ya ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị
mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Igbo mụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya. Atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịa gbaa ama ihe nri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee, abalị 28 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụ nwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị uwe ojii steeti Imo amalitela ime nnyocha gbasara ihe kpatara ya bụ ihe mberede okporo ụzọ mere na steeti Imo. Ị ga-anụrụkwa na ndị a na-enyo enyo ịbụ ndị obu egbe achịnama asụọla ọtụtụ ndị mmadụ ịkpakọ na steeti Benue. Ị ga-anụrụkwa na mba France ekpepụtala Zinedine Zidane dịka onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba ha. Mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m. Na mgbede taa onye gaji iwetere gị ya bụ akụkọ ụwa bụ mụnwa na onwe m, Uchenna Clever Godwin Ọnụọha. Ndị uwe ojii steeti Imo amalitela ime nnyocha gbasara ihe kpatara ihe mberede okporo ụzọ ahụ gburu Chibuike Friday bụ onye akụkọ ọkọrọ na ụgbọala na-agbawa awa awa kụgburu ya n'ihu ụlọ akwụkwọ mahadum steeti Imo dị n'Owerri. Ka ọ dị, ndị uwe ojii steeti Imo site n'ọnụ onye otimkpu ha bụ Henry Okoye apụtala kọwara ọha na eze na ha agaala aka ka egbe pịnwụrụgodi onye ọkpọ ụgbọala ahụ ji ụgbọala ya chigbuo nwoke a bụ Chibuike Friday. N'aha onye ọkpọ ụgbọala ha nwụchiri bụ Michael Chibuike Dike, bụkwa na onye obodo Ụmụolowo Ejemo Ekpuru bụ nke dị na kansụl ime obodo Uguta nke steeti Imo. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Imo gara n'ihu kọwaa na ihe nchọpụta nke mbụ ha mere kọwara na ihe kpatara ya bụ ihe mberede okporo ụzọ bụ maka na onye ọkpọ ụgbọala ahụ ha nwụchiri na ndị otu ya ji ụgbọala ha ama aka gbasara onye ga-agbakanye ibe ya. Henry Okoye gara n'ihu mee ka ọha na eze mara na ndị uwe ojii mecharala nnyocha ha na-eme gbasara nke a, na ha ga-echewe ya bụ onye ọkpọ ụgbọala ha nwụchiri ihu n'ụlọ ikpe. Gọvanọ steeti Abia bụ Alex Oti adọkpụrụla onye odeakwụkwọ mgbasa ozi ọha na eze otu pati APC na steeti Abia bụ Maazị Uche Agụrụ gaa ụlọ ikpe na-achọ ka a kwụọ ya ijeri naira 5 bụ 5 bilion naira n'ihi ebubo na ya bụ Uche Agụrụ metọrọ aha ya. Ọ bụ n'ụlọ ikpe ukwu steeti Abia dị n'Ụmụahịa ka ya bụ gọvanọ steeti Abia bụ Alex Oti dọkpụrụ ya bụ Uche Agụrụ gaa, na-ekwu na Uche Agụrụ metọrọ aha ya n'ọdọ nzirịta ozi soshal midia. Na ya bụ akpụkpọ gọvanọ Alex Oti gbara Uche Agụrụ n'ụlọ ikpe, ọ rụtụrụ ya aka ma kwuo na Uche Agụrụ bere ya ebubo ime nrụrụ aka, ịmaburu ego ọha na eze, imetọ ọkwa ọchịchị na itinye ọnụ n'okwu gbasatara otu pati ndị ọzọ. Na ya bụ akpụkpọ gọvanọ Oti kọwara ebubo dị otu a dịka okpokpo asị ma rịọ ya bụ ụlọ ikpe ka ha manye ya bụ Uche Agụrụ ka ọ pụta bịa rịọ ya mgbaghara ma pụtakwa bịa kọwara ọha na eze na ebubo dị otu a bụ okpokpo asị. Gọvanọ Alex Oti rịọkwara ya bụ ụlọ ikpe ka ha manyekwa ya bụ Uche Agụrụ ka ọ kwụọ ya ijeri naira 5 bụ 5 bilion naira dịka ego iti aka n'obi. Ka nke a na-ewu, ya bụ Uche Agụrụ apụtakwala kọwara ọha na eze na ọ bụ eziokwu na gọvanọ steeti Abia bụ Alex Oti dọkpụrụ ya gaa ụlọ ikpe. Opekata mpe mmadụ 16 atụfuola ndụ ha na mwakpo ndị a na-enyo enyo ịbụ ndị obu egbe achịnama wakporo otu obodo e nwere na steeti Benue bụ obodo ndị dị na kansụl ime obodo Otukpọ nakwa na kansụl ime obodo Kwande nke steeti ahụ bụ Benue.
ya bụ mwakpo ka akụkọ kọrọ na ọ hịọtụrụ n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde nakwa n'ụbọchị taa bụ Tuzde bụkwa n'ebe ndị a na-enyo enyo ịbụ ndị ogbu ịgba achịnama nọ ha ohere bụ na ọtụtụ ndị obodo ahụ ọgbatumtum ha manye isi n'ọhịa. Ụfọdụ ndị nta akụkọ gbara ajụjụ ọnụ n'obodo ndị nke a metụtara kọwara na ọnụọgụ ndị tụfuru ndụ ha na mwakpo a nwere ike ịrịkwu elu dịka a ka nọkwa na-achọ ozu ọtụtụ ndị tụfuru ndụ ha na ya bụ mwakpo. Ka ọ dị onye isi oche kansụl ime obodo Otukpọ bụ otu n'ime kansụl ime obodo ya bụ mwakpo metụtara bụ Maazị Maxwell Ogiri apụtalakwuo na ya bụ mwakpo mere eme na ka ọ dị na ha achọtala ozu mmadụ 14 tụfuru ndụ ha na ya bụ mwakpo ebe ndị merụrụ ahụ ka nkọ. Akụkọ febatara n'ụbọchị taa bụ Tuzde emeela ka ọha na eze mara na opekata mpe mmadụ dị 30 tinyere ụmụaka 8 atụfuola ndụ ha dịka ndị oyi ọha egwu terọrist wakpochara obodo Naridon dị na kansụl ime obodo Kauru nke steeti Kaduna. Ya bụ akụkọ a nụrụ kọwara na njinji a jiri n'abalị ụbọchị nwanne ụnyaahụ bụ Sọnde dị ka ọ kụrụ ihe dịka elekere 11 bụ ebe ndị oyi ọha egwu terọrist anọ ha ohere merụọ ọtụtụ ndị mmadụ ahụ, mụnye ọtụtụ ụlọ ndị mmadụ ọkụ ma mebiekwa ọtụtụ ụlọ ahịa ndị mmadụ. Ka ọ dị, gọọmenti steeti Kaduna, onye bụbu osote onye isi ala Naịjirịa bụ Atiku Abubakar na onye ga-eji ọkọlọtọ otu pati PDP azọkwa gọvanọ steeti Kaduna bụ Usman Bawa akatọọla nke a. Dịka ọ na-ekwu okwu gbasara nke a, gọvanọ steeti Kaduna bụ Uba Sani kọwara njinji a jiri dịka nke jọgburu onwe ya ma rịọ otu ọrụ nchekwa dịgasị iche iche ka ha tinyekwa uchu n'ọrụ ha iji hụ na anwụchiri ndị kpara arụ a. Na nke yiri nke a, onye isi ala Bola Tinubu akatọọla ya bụ mwakpo awakporo obodo Naridon nke steeti Kaduna ma nye ndị ọrụ nchekwa iwu kpụ ọkụ n'ọnụ ka ha gbalịa nwụchie ndị aka ha dị na nke a ma zọpụta ndị ahụ ha tọrọla atọrọ. Onye isi ala Tinubu site n'akwụkwọ ozi si n'aka onye otimkpu ya bụ Bayo Onanuga kọwara ya bụ mwakpo dịka nke jọgburu onwe ya. Onye isi ala Tinubu kwuru ya hooha na ndị niile na-achọ ịkụwasị udo ala anyị bụ Naịjirịa agaghị ala ọkpọrọ. N'ikpeazụ, otu na-ahazi egwuregwu bọọlụ na mba France bụ French Football Federation anọrọla n'ụbọchị taa bụ Tuzde kpepụta Zinedine Zidane dịka onye nkụzi egwuregwu bọọlụ ha. Nke a na-abịa dịka onye bụbu onye nkụzi egwuregwu bọọlụ mba France bụ Didier Deschamps wụsachara ọwa dịka onye nkụzi egwuregwu bọọlụ ya bụ mba France. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o teelarị ebidoro na-arụ ya bụ Zinedine Zidane aka ịnọchite anya Didier Deschamps dịka onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba France. Ka ọ dị, ya bụ Zidane bụkwa na onye dị afọ 54 bụ 54 years ga-eburuzi oche dịka onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba France. Ya bụ Zidane a na-ekwu okwu ya enweela mgbe ọ bụ onye nkụzi otu egwuregwu bọọlụ Real Madrid bụkwa n'ebe ọ nọ mabute iko Champions League 3 n'afọ 2016, n'afọ 2017 nakwa n'afọ 2018 gara aga. Igbo mụrụ nze ma mụ ọzọ, o zochala ma gbachaa, asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nụrụ akụkọ kwuru na ndị uwe ojii steeti Imo amalitela ime nnyocha gbasara ihe kpatara ya bụ ihe mberede okporo ụzọ mere na steeti Imo. Emekwara nke ịghọta na ndị a na-enyo enyo ịbụ ndị ogbu ịgba achịnama asụọla ọtụtụ ndị mmadụ ịkpakọ na steeti Benue. Emekwara nke o doo gị anya na mba France ekpepụtala Zinedine Zidane dịka onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba ha.
n'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịale nnọọ ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya ka ọ dị. onye asị ya nwanata anwa echi ọ bụ otu ọnwa ahụ mfe akịtị nke ahụ na-akacha amapụ obi ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlọta ya na nnọkọ anyị na gị n'oge ndị Igbo na nke mgbede taa n'ụlọ mgbasa ozi Echo 100.7 chebiri n'Obodo Sports Chef na-akachi nwe ọgụgụ n'oge na-adịghị anya maka ihe omume anyị bụ Echo Sports kpọmkwem mgbe oge eji nkeji 30 gata elekere 6 nke mgbede a. Cheta na anyị ga-alọghachi n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7 na mgbe oge eji nkeji 30 gata elekere 7 maka ihe omume anyị bụ akụkọ ụwa na nkenke nakwa nzukọ omigbo. Tụtụrụ mgbe ahụ onye ahụrụ taa ka anyị hụ ya echi ụbọchị nta ka anyị chụwazie n'Owere nchi Uche Bobo nwa gara mmanya zuzere nke ọma Bobo nkịtị n'onwe ya Papa Ebube na-asị ya gazichara ọnụ Clara na ebe a na mgbede a kelee ọha na eze asị nkele ọha na eze okwu ikpete maazụ gị uwe ndị ọma ya gazichara ụnụ asị m ya gazichara ụnụ ọnwa ada nwụkọcha Clara ka gịnị ya na-ekwu kuke eso ogene kukere kukerela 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 ka ị na-aza kukurela oh kukerela Anaghị asa eze azọ n'onye chi mere sọ ọkụ kpọlịba